I will enter his gate with thanksgiving in my heart. I will enter his court with praise. I will say, this is the day that the Lord has made. I will rejoice, for he has made me glad. He has made me glad. He has made me glad. Oh, I am so glad. I will rejoice, for he has made me glad. hey, He has made me glad. oh. I am so onye mere n'igwe n'ala ka mkpụrụ obi Grace Udo na Caroline Udonkwo na mkpụrụ obi ndị na-ekwere unu gara aga nke na-ebere nke Chukwu wee zuo ike na ndokwa. eji mmiri nsọ wee na-agọzi ahụ ụmụnne anyị ndị a Grace Udo na Caroline Udonkwo. Mmiri nsọ ka na-echetara anyị maka baptizim nke Pọl dị asọ dere banyere ya sị, anyị niile emere baptizim n'ime Jesu Kristi si na ya bụ baptizim baa n'ọnwụ ya. Ya bụ na-erikọtara anyị na Kristi site na baptizim emere anyị. Dịka Kristi ji ike na ebube nke Nna wee bilie n'ọnwụ, otu ahụkwa ka anyị ga-esi na-ebi ndụ ọhụrụ. Ọ bụrụ na anyị na Kristi dịkọrọ n'otu n'oyiyi ọnwụ ya, anyị na ya ga-adịkọkwa n'otu n'oyiyi nke mbilite n'ọnwụ ya site na Kristi Onyenwe anyị. Amen. Ka anyị rịọ arịrịọ. Onyenwe anyị, anyị ji ume a na-arịọ obi ebere gị, were obi ọma gị nara mkpụrụ obi ụmụ odibo gị ndị a Grace nọnyere m Udo and Caroline Udonkwo. Mekwara ha ebere. Ọ bụrụ na ha meghere site na ike nke anụ ahụ, biko gbaghara ha, tọhapụ ha agbụ niile nke ọnwụ, ka ha wee gafee na ndụ ebighị ebi nke gị dị n'ala eze n'igwe site na Kristi Onyenwe anyị. Amen. Nyanyan.
Chineke kwere na ọ bụ ndị gụrụsiri ike ya ga-enye ngozi ya ga-ewe ọgụ. N'okwu ya ka a kpọrọ ụgbọ wee na-arụsi ịkụkọ ụmụnne anyị n'ala. Onye ma mgbe ebighị ebi nyere ndị nsọ n'iru ya kwaka na aṅụrị ebere na mgbasa obi Chineke n'isi dị nkeba Mike, ụmụ ya, ụmụ Carolina, di na ụmụ Bapụta, ndị onye mama, Chineke tasị ụlọ ọ baa gara ihe n'ụlọ ụka matuka dị jọrọ, Chineke gbaa mgbe ụlọ enwe obi olu gbuo ya na-enwe nsogbu ọbụla site na Kristi onye nwe anyị. Ụmụnne m, ndị gwara ọnwa nke mgbe ndị omenala so ka ekele na ihe nna ya na site n'ikuku ndị anyị. Ebube Chineke ike niile Nhapụ ha hapụrụ anyị
dịka ịla n'iyi mana ha bụ udo. N'ezie, abịa n'anya ndị mmadụ, ha tara ahụhụ ma olileanya ha jupụtara na nke ahụ ahụ. Ha tara ha obere ahụ ma ha ga-anata nnukwu ụgwọ. Chineke n'onwe ya akwalite ha wee chọpụta na ha kwesịrị itinyere ya. Ọ nụchara ha dịka esi amụcha ọlaedo n'ọkụ, bịa nara ha dịka aja nsure ọkụ. Mgbe oge eleta ha bịara, ndị kwudoro isi kwudosiri ike ga-etinyere ya ịhụnanya, n'ihi na amara na ebere na-eche ndị ahụ ọhụrụ. Ọ na-echekwa ndị nke ya niile. Okwukwe ụwa.
we call out the command from heaven. Those of us who are still alive, taking up the clouds together with them, to meet the Lord in the air, so we shall stay with the Lord forever. With such thoughts as these, we should comfort one another. This is the word of the Lord.
awọ ọdún ìgbà tó kọ́ ní ìmà ilẹ̀ jẹ́gídà ìgbẹ́ oge afọ́kọ̀ ọ̀dọ́ ìjẹ́bùrẹ́ ìgbẹ́ ìgbẹ́ a ga-eti Chinese ebe ọ dị ike onye aga na n'ihu ị gaghị akọta ike ime wee gaa nke ahụ emezuo ọ bụ ebe ọ ga-eme ọsịsọ n'obodo agara ndị ime ihe ọmịtọ gị Chineke gara eme mmadụ ya na-egosi mmadụ Chineke mmadụ eme obodo ofu ụbọchị iti ịkọtara nkịta ijere ọkpọrọ ụbọchị ife a ga-abụ eziokwu ya na example stop clock na clock mebere na adịra waisete obere ọbụrụ eziokwu ụlọ ụka fụgbara akpọrọ ụbọchị ime anya oge ahụ ọ dị etu ofe osi edebe efu na ọ dị ọdịra mana ọ nwụrụ ụgwọ agamadịwa n'osiri Aku punya mata ini mau biko, boleh mana kalau tak boleh, tak mau macam ni. Agak apa tu orang orang yang gitu, orang dia makan mereka, punya orang apa lagi, bodoh nanti ni tu. Kan ini kita ambil dia sekarang. Orang yang buat kita. In the next 20 years, kereta Ghana, Ofodo Ghana, Abodo City, Nabaga, Nano. Dia 100. Ofodo Bobois in my Yabang, Nabaga, Nano. Ofodo Ghana, no than 20 years. Abadino. When you went back after 80 years, 80. Go 20 years, okay, what? Oke, mari kita pergi. Mungkin banyak apa? Ya, apa dulu nak? Apa kan? Jadi kan, bahkan aku baca, besok in the next 10 billion years, ikan bolong. Bahkan gimana apa? Bahkan orang malu, kamu tinggi. Mula kita lihat aku beri panjang ini. Udah Anda baik dari sini kena, anda follow. Itu apa yang bukan bermereka orang ini. Dunia suruh dari sini kena. Itu apa yang bermereka orang sini. Yesus di dalam dunia. Kau belum di mana ganti dia lagi di mana. Ada dosa orang asing. Blessed are the pure in heart, for they shall see God. Because itu ibu sedikit kita. Tosi bende ya bambo kidai kero kuchukuga kudada ezuru yenti abejo bende jiporo Grace Caroline atina kana semana semana bama aka ko kana semana ufuru kunge ko semana biko onye si omume righteousness can never die. Ibu Yesus, edendu, iwa mo edendu, opreso, ironya ju, edendu bayi, iwa mo kini beda, Tidak itu nanti aku siapa? Bikin siapa ni? Bukan muda. Mana kena. Ngobrol je. Ife ni buku aku sih buku. Isi hey, apa terang? Ongu. Mana oka mai ife lu. Kamu ife apa? De Catechismus Ecclesia Catholic. The Catechism of the Catholic Church. Mungkin ini nusoso paragraf na ato. Makana aku ini aku ebujenis. Aku catechism. Bukan kebuli baru kau bela. Bukan penikah. Aku yang boleh eto.
yang buat gue lagi mana uka kose na paragraphs 1006 to 1007 na ada nawa emelozo omunaho January is the end of man's earthly journey. Itu ini kita. No kenapa? Ini juga ini musuh. Kalau orang ayu nanuar, bande dina bande, orang kebar menembak. Yang tu, orang ini tidak tahu kita bahasa orang kau adui. Tiga funa, orang gafu, orang nyano, nabe musuh no punai. Ifuna, ini ada leton. Ika mereka jadi mereka gatole, mereka gatole, mereka sendiri mereka. Kena ada apa? Mak, orang gafu, orang mulusi, orang ini ada, orang suka nak, orang itu. Oh no, okay. Tapi tu, itu banyak kebetulan. Orang belum, orang tak mahu, orang tak mau, orang ibu dia ada, mau kaya banyak kebetulan tu. Dia berada di mana? Di Rusia, terus apa ini? India udah sering kita. Mau kamu kau sasi benda ini pun kemarin ni melodi ulang, kau wujud ni hanya na beri bahasa woman anak joran ulang. Oh kamu dulu pun bigo. Oh boleh beli kat top ni beli yang ulang. Kalau dia berkata di ujung ni beli di sini. Kalau ni dona apa tu dona ulang. Ego itu mebele yang ulang hukuni irun depan. Asensi misteri. Jamai apa? Kalau kita berbicara berhubung, Indonesia gue berkata sendiri. Kalau nak apa yang dewan apa? Pandang boleh coba. Apa nak buat ni dah? Kita berdebat ni. Apa mari ni? Bagaimana mada apa betul orang kes itu betul boleh ada ibadah benar. Boleh buat tak inside ibadah. Tak boleh. Saya ni boleh begini. Okey kalau benda, umur itu mereka kamu yang punya okey. Terus apa ni? Mana? Jangan orang ni kasih dia beros kundi. Bukan coba. Because when government, what if of what do we know? There is something in you that cannot die. That is your soul. Amor, mandi nagus di noga, mandi nagus asal kita nagus filosofi nagus ini. Ada sesuatu orang pasal mulut. Gimana? Itu aja kita. Yang gue beli mana? Mulai, mau begini, mau ini mana? Ada di mana? Kalau gini belum mana kalau kalau ini memang, pulau apa itu pakai pulau dia balap. Muslim dia busuk, apa hat? Apa mulut? Jadi dia mulut. So. Jadi dia hat. Dia berarti, apa tu? Asli yang merisi. Pada kita mesti ibu Katolik teologi. Dia merisi. Rifa, apa kaya dia? Bingung. Agama anak kau Allah betul tak dia. Ibu memang malu, enggak dia. Mulut tu ke mana?
Fada Pusi, onye ma ife ọ na-eri, o ji arụ ọrụ, o ji ebi ndụ, ebe okpukpere yi Chineke. Ụfọdụ chekwa na ọ ga-egozo Chineke onwe tupu onye ife o ji ọchịkwa ọ na-eri. Ofu onye na-arụ agbata ozu, ụlọ agbata ozu, gbada n'ụka, ịbịa Thanksgiving, oge ọ kpatara nsogbu. Maka oge a na-edezi ife eji enye Chineke ike, a mara jọ n'oge a ga-ele onye kwere ekwe. Ma fada maka ọgbọ na agbara ọsọ emesịara wee sụọ ya ọrụ esuri ọrụ. Di nwanne anyị Jesu Kristi onye obi ebere Jefes ike onye nwanne anyị Fede di tabbasa akwai wasu ita nan ba. Yawan da kuma na zuwa sai ba ma wani kuna o ya da ya da me so no ke ma ya da so Kristo we da ne na ne mara mu do an so ba maka ụmụnne anyị ndị a Grace Udo na Caroline Udo Nkwọ ka ha keta oke n'ihe nke mbite n'ọnwụ Kristi debatara ndụ ọhụrụ nke udo na aṅụrị. Anyị arịọ gị dịka obi mmanụ na
Amen.
Reverend Dr. Chinedu Ibilo from Chapel of Helen Cross, Amakwaka. Reverend Dalugo, thank you so much for your presence. Reverend Chris Ukoye, Reverend Chris, no, Pastor Okawabia. Are you for the sister doesn't want to walk? Sister Spasi Oka, Arabia, Sister Dalugo. Our grandmother, our grandmother, Sister Immaculata, America. I will go, Sister was a Jew, baby, convent. And Sister Morgan, they can catch Christian. That's look at that says, Bob, shine. I want to catch no, nature. We have 50 years. That's that. Can I give us a mass? Now, I was looking at the global fire.
anyị mara omume ya na-asị na ọ ga-adịrị unu ndị chọọchị wọdụ niile ha siri iji fere ife gara ọfụma anyị na-asị unu daalụ nnọọ aba Anyị gọnere dịka ezigbo ndị otu Kristi ihe ahụ mmadụ n'ụzọ kwesịrị ekwesị. Ya mere ka anyị jiri okwume a na-arịọ Chineke onye na-enye ihe niile dị ka o kwurite ahụhụ anyị ndị ahụ Caroline Udonkwo na Grace Udo naanị ihe ndị mmadụ n'ọnọdụ ndị nsọ na n'ike nke mmụọ nsọ ka o mee ka ha sonye n'otu ndị nsọ na nke niile kwere gara aga ka o gosi ha ebere n'ibe ka ọ ga-ebe ha. Ụmụnna anyị ndị akwụkwọ ndị ji mgbapụta ndị ahụrụ ụgwọ ha ji na ndị emere ka ha na nna dịkwa mma ndị bụkwara ngwa aka nri nke ezigbo onye nche atụrụ ka Chineke mee ka ha sonye na nnukwu mgbakọ nke alaeze ahụ ga-ebi na aṅụrị nke na-enweghị ngwụcha na mmekọ nke ndị nsọ niile. Chineke
agara Chimozi, ewo aga m ejere Chimozi, aga m agara Chimozi, mgbe dị ndụ n'ime ụwa. N'ezie aga m agara Chimozi, aga m ejere Chimozi, aga m agara Chimozi, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Chimozi, aga m ejere Chimozi, ewo aga m agara Chimozi, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Chimozi, mgbe dị ndụ. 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 Aga m agara Chimozi, aga m ejere Chimozi, aga m agara Chimozi, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Chimozi, aga m ejere Chimozi, ewo aga m agara Chimozi, mgbe dị ndụ n'ime ụwa. Aga m agara Chimozi mgbe dị ndụ n'ime ụwa, n'ihi na onye nwụrụ anwụ adịghị eto Chineke. Ya mere nwanne m, gara Chineke gị ozi ugbu a ịdị ndụ. Ekwela ka ihe ọbụla gbochie gị ime nke a. Jizọs nọ n'ụzọ obi gị ugbu a na Hermano, igual yo le digo a una de las dos, casi hay otro, manchana, allá yo mi Cristi, y con la chiquita la una, nando, le mandan el book race, un bebé, allá yo mi Cristi, y pues, cuando dije que llegaron, un país de una palabra, no me toman nada de book race, nando, que digo, allá yo mi Cristi. Ejiri mmiri baptizim kacha nwanne anyị bụ Grace werekwa mmanụ nsọ gbaa anyị ume ka ịkpọbata ya n'otu ndị nsọ gị. Anyị arịọ gị Kristi, ejiri oriri nsọ nke ahụ ịrọbara gị wee zụọ nwanne anyị bụ Grace ka ime ya chie na nnukwu oriri nke alaeze gị. Anyị arịọ gị Kristi, anyị nọ n'ụlọ n'ihi nwanne anyị na nne anyị bụ Grace. Gente, eu vou ver Nana, entende? Cassiano, Ana, eu vou Cristi. Cairo, Ario. Onye ụzọ ebere abụọ ka anyị na-arịọ ka ime nwana anyị bụ Grace n'udo. Nke mbụ, nwa odibo gị nwere okwu ya ime ihe bụ uche gị, ịkwụ na ka ọ daba ahụ eze mmehie ya. Nke abụọ, mgbe nwa odibo gị bi n'ụwa ezi okwukwe ka ihe jikọtara ya na gị n'ekwere m, mee ka ebere gị dịkwa otu ahụ jikọọ na ndị mmụọ ozi gị n'ụwa ọzọ. Ana-arịọ gị nke a site na Kristi onye nwe anyị. Deus liga, oh, di mano. Amen. So, mami, onazi. Aku ni kasi doktor ni doktor negara ka. Amen. Aku ni sini kana. Amen. Na na ni ko. Amen. Ezine. Ekele Maria. Menoko amara ibuchi n'ezie. Menoko amara n'ọbụ gị bụ chi m.
kwadibu na nyamja ụzọ ịbụ olileanya m mgbe m na-enweghị olileanya ojiji jide mma onye nwanyere ya gerio biko nwanyere ụmụ ka m rie ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ihe rịọba mebia ọmako bidonye bia ọmako bidonye bia ọmako sidiri me bia ọmako sidiri me bia onye na-eme ma onye na-eme mmezemu bia odogwu akataka bia olórí ẹ̀bẹ̀rí lówó agún lè jẹ́ mbà bíà ọdún mẹ́bòjú dá bíà iná sínú mu chere na wí kẹsẹ̀ mú bíà iná sínú mu chere na wí kẹ bíà iye rí ọba mẹ́ bíà iye rí ọba mẹ́ bíà olórí ẹ̀bẹ̀rí lóme bíà agúnlẹ̀ jẹ́mbà agúnlẹ̀ jókòó náà bíà iye rí ọba mẹ́ bíà iye rí ọba mẹ́ bíà iye rí ọba mẹ́ bíà iye rí ọba mẹ́. So na ọwọ́ ètò àkọọ́lù onye ọbụla n'ime anyị ka anyị nwere ike na-esonye n'ime ibe a na-eme ka ọ ga-abụ n'ikpeazụ ka anyị niile ọ bụrụ na asị anyị gaba anyị agawa ebe nna ya anyị niile ọrụ ofu eghere eje ọkwadụ niile ka ọ ga-ere ije so na anyị na-asị biko ihe dị ebe a bụ ife eji wee na-ekwulie masị a ga-eji na-ekwulie masị oge niile ọsọ n'okpuru ka a na-ekwu masị so na ọ bụrụ na a na-ekwulie masị onwekwu ihe ọzọ dị mkpa a ga-eme enwere ike tinyekwa aka na ya mee ihe mana a na-ewepụ a na-eti isi maka na ọya aya na-ewute ọbụrụ na a na-ewepụ a na-eti isi ka o wee nwee ike na-aga so na ekwesị wee dị site na Kristi anyị na-asị ka ya matasịa mgbe ome anyị site na Jesu Kristi bụ onye nwe anyị.
ekwe gara aga na ekpere nke Chukwu ezu ike na ndokwa. Nye ezumike ebebe ọ dị mana anyị. Ka mkpọbi ezu ike na ndokwa. Anyị taa anyị ga-akpọtụtụ mma anyị tizọ biko. Kara m.